that we said the English is on the right hand side and the Igbo is on the left hand side. I want you to look at the middle of the page where it says Mobuna Advent, Moblent. Gọzie Jehova bụ onye na-agbaghara mmehie anyị niile. Obi ebere Chineke na-adịgide ebighị ebi. Biko lee anya na page 5 maọbụ mpịaji nke 5. Kolekt maka ịdị ọcha nke obi mmadụ niile. Chineke nke pụrụ ihe niile. Gị onye obi niile ghere oghe n'iru gị. Onye maara ọchịchọ niile. Onye anaghị ezi ihe ọbụla n'anya gị. Sachaa echiche nke obi anyị site n'omume nke mmụọ nsọ gị ka anyị wee ịhụnanya nke ọma wee bulie ha nsọ dịka o si kwesị site na Kraịst bụ onye nwe anyị. Amen. Biko lee anya na page 8 maọbụ mpịaji nke 8. Nchikọta nke iwu. Onye nwe anyị Jizọs Kraịst kwuru sị, nụrụ gị Izrel, onye nwe anyị bụ Chineke anyị bụ otu. Ị ga-ahụ onye nwe anyị bụ Chineke gị n'anya site n'obi gị dum, sitekwa na mkpụrụ obi gị dum, sitekwa n'uche gị dum, sitekwa n'ike gị dum. Nke a bụ iwu nke mbụ. Nke abụọ yiri nke ahụ. Ọ bụ nke a, ị ga-ahụ mmadụ ibe gị n'anya dịka onwe gị. Ọ dịghị iwu ọzọ karịrị ndị a. Iwu dum na ndị amụma na-egokwasị iwu abụọ ndị a. Biko lee anya na page 10 maọbụ mpịaji nke 10. Chineke hụrụ ụwa n'anya rie nne na o nyere naanị otu ọkpara ya bụ Jizọs Kraịst ka ọ zọpụta anyị na mmehie anyị niile, ka ọ bụrụ onye na-ekpechitere anyị ọnụ anyị n'eluigwe ma wetakwa anyị na ndụ ebighị ebi. Ka anyị were n'obi nchegharị na okwukwe kwupụta mmehie anyị niile, ka anyị zubesi ka idebe ihe niile Chineke nyere anyị n'iwu, ka anyị na mmadụ ibe anyị na-ebikwa n'ịhụnanya na udo. Biko ka anyị were nwayọọ mgbe ikpere n'ala wee kwupụtara Chineke mmehie. Ka mmadụ niile sị, Chineke nke pụrụ ime ihe niile, nna anyị nke eluigwe, anyị emehiewo megide gị na mmadụ ibe anyị n'ime echiche n'okwu na omume, site na nleda anya anyị na adị ike nke anụ arụ anyị, site na njọ anyị kpachapụrụ anya mee. Anyị ejezi ije ka o si kwesị dịka ọchịchọ nke Kraịst. Anyị kpọkụrụ aha nke Kraịst ma anyị esighị n'ihe ọjọọ wezụga onwe anyị. Ọ na-ewute anyị n'ezie. Anyị ewuru obi anyị niile chegharịa na mmehie niile anyị n'ihi ọkpara gị Jizọs Kraịst, onye nwụrụ n'ihi anyị, gbaghara anyị ihe niile nke gara aga, kwekwa ka anyị na-efe gị ofufe n'ime ndụ ọhụụ, ka otuto wetara aha nsọ gị. Amen. Chineke nke pụrụ ime ihe niile, onye na-agbaghara mmehie nke ndị niile chegharịrị n'ezie, ka emere unu ebere gbaghara unu ma dọpụtakwa unu n'aka mmehie unu niile, ka onye unu ike gbakwa unu ume n'ezi ọlụ niile, ka o wetakwa unu na ndụ ebighị ebi site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere unu. Ka ekpere na Chineke. Kolekt nke dịrị ụbọchị taa, ụbọchị nke mbụ n'ime Lent, nke ọra mmadụ na-akpọ Ash Wednesday. Chineke nke pụrụ ime ihe niile, nke dị ndụ ebighị ebi, onye na-akpọghị ihe ọbụla ikeworo asị, ị na-agbagharakwa mmehie nke ndị niile chegharịrị gị, kemekwa n'ime anyị obi ọhụụ na nke gwepịara egwepịa, ka anyị ebe anyị na-akwa akwa n'ihi mmehie anyị niile otu o kwesịrị, kwerekwa na anyị dị imere ebere, ka anyị wee nata n'aka gị bụ Chineke ebere niile, nhichapụ na mgbaghara mmehie zuru oke
site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Biko bilienụ ka anyị nụrụ ihe mmụta nke mbụ. Ihe ọgụgụ anyị n'abalị a sitere n'akwụkwọ onye amụma bụ Joel, isi 2, malite n'amaokwu nke 1. Fụọnụ opi ike n'ime Zayọn, tikwanụ mkpu agha n'ugwu nsọ m, ka ndị niile ndị bi n'ala nke a maa jijiji. N'ihi na ụbọchị Jehova na-abịa, n'ihi na ọ dịkwa nso. Ọ bụ ụbọchị ọchịchịrị na oke mgbachi, ụbọchị igwe ojii na oke ọchịchịrị, dịka chi ọbụbọ nke bọsaworo n'ala ugwu nsọ niile. Otu ndị na-abịa dị ọtụtụ, nwekwa ume, ihe dị ka ha adịghị site na mgbe ebighị ebi gara aga. Mgbe ha gasịrị, ihe dị ka ha agaghị adịkwa ọzọ ruo ọgbọ niile nke ọgbọ na ọgbọ. Lee anya na verse 12. Ma ọ bụ na ugbu a, ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta. Werenụ obi unu niile, werekwa n'obubu ọnụ, werekwa na ịkwa akwa, werekwa iti mkpu, iti aka n'obi. Chigharịkwute m, dọwakwa n'obi unu, adọwakwala uwe unu. Chigharịkwute Jehova bụ Chineke unu, n'ihi na onye nwe amara na onye obi ebere ka ọ bụ, onye na-adịghị ewe iwe ọsọ ọsọ, nke na-abakwa ụba na ebere. Ọ na-echegharịkwa uche banyere ihe ọjọọ ahụ ka ọ na-eweta. Onye amara, onye maara, eleghị anya ọ ga-echegharị, chigharịa uche, mee ka ngọzi fọdụ n'azụ ya, bụ onyinye ịnata iru ọma na àjà ihe ọṅụṅụ, inye Jehova bụ Chineke unu. Fụọnụ opi ike n'ime Zayọn, doo n'obubu ọnụ nsọ, kpọsaa n'ụbọchị mgbachi, meenụ ka ndị Izrel zukọta, doonụ mkpọkọta Izrel nsọ, chịkọtanụ ndị okenye, meenụ ka ụmụntakịrị na ndị na-aṅụ ara zukọta, ka onye na-alụ nwunye ọhụụ si n'ụlọ ya pụta, ka nwunye ọhụụ sikwa n'ụlọ ndina ya pụta, ka ndị nchụàjà bụ ndị na-ejere Jehova ozi kwaa akwa, iti aka n'obi n'etiti ụzọ mbata ya na ebe ịchụ àjà ya, sị, Jehova, mere ndị gị ebere, arakwala ihe nketa gị nye n'ịta ụta, ka mba niile ọzọ wee ghara ịchị ha. N'ihi gịnị ka ha ga-asị n'etiti ndị niile dị iche iche, olee ebe Chineke ha nọ? Nke a bụ okwu Onyenwe anyị. Ekele dịrị Chineke. Abu-Ọma nke dịrị ụbọchị taa, Abu-Ọma 103, Psalm 103, ọ nọ na mpempe akwụkwọ ebirebi.
Please, let's sit. We're going to take the second reading now. Our second reading is taken from 2 Corinthians chapter 5, beginning to read from verse 20. Now then, we are ambassadors for Christ, as though God did beseech you by us. We pray you in Christ's stead, be ye reconciled to God. For he had made him to be sin for us, who knew no sin, that we might be made the righteousness of God in him. We then, as workers, Up to verse 10 of 6. Sorry. Yes. And from 20 to verse 10 of 6. We then, as workers together with him, beseech you also that ye receive not the grace of God in vain. For he said, I have heard thee in a time accepted, and in the day of salvation have I succored thee. Behold, now is the accepted time. Behold, now is the day of salvation. Giving no offense in anything, that the ministry may not be blamed, but in all things approving ourselves as the ministers of God, in much patience, in affliction, in necessities, in distresses, in stripes, in imprisonments, in tumults, in labors, in watchings, in fastings, by pureness, by knowledge, by longsuffering, by kindness, by the Holy Ghost, by love unfeigned, by the word of truth, by the power of God, by the armor of righteousness on the right and on the left hand, by honor and dishonor, by evil report and good report, as deceivers and yet true, as unknown and yet well known, as dying and behold we live, as chastened and not killed, as sorrowful yet always rejoicing, as poor yet making many rich, as having nothing and yet possessing all things. The word of the Lord. Thanks be to God. Ugbu a anyị ga-akwado onwe anyị maka ịnụ ozi ọma na ịnụ okwu Chukwu site n'ịbụ abụ 3, hymn number 3.
4, verse 4, go ahead. Jehovah na ọgbara mọ, Chineke atọ n'ime otu, anyị ndị ọjọọ bụrụ ikpere, mara mmehie anyị. Amen. Biko nọdụ ala, sit. And we pray. Let us pray. Our dear Heavenly Father, we thank you for bringing us to the Lenten season of this year. We pray that in our church, in our families, and in our lives, you will speak with the voice that wakes the dead, so that those of us who are spiritually weak or dead may rise to stand strong for you and for the gospel. On this Ash Wednesday, Lord, we gather to kick off our time and our communion with you during this Lenten season. We pray, mighty God, that your Spirit will be among us to teach us, to guide us, to comfort us, to uphold us throughout this Lenten season, helping us, O God, to do the things we ought to do and live the way we ought to live, to your glory and praise, through Jesus Christ our Lord. Amen. The gospel for today is in chapter 6 of Matthew. Matthew chapter 6. We are reading verses 1 to 6. Matthew 6, 1 to 6. And then we'll also read 16 to 21. Matthew 6, 1 to 6. Be careful not to practice your righteousness in front of others, to be seen by them. If you do, you will have no reward from your Father in heaven. So when you give to the needy, do not announce it with a trumpet or with trumpets, as the hypocrites do in the synagogues and on the streets, to be honored by others. Truly I tell you, they have their reward, they have received their reward in full. But when you give to the needy, do not let your left hand know what your right hand is doing, so that your giving may be in secret. Then your Father who sees what is done in secret will reward you. Look at verse 16 of the same chapter. That's Matthew 6, verse 16. When you fast, do not look somber as the hypocrites do, for they disguise their faces, or they disfigure their faces to show others that they are fasting. Truly I tell you, they have received their reward in full. But when you fast,
Put oil on your head and wash your face, so that it will not be obvious that you are fasting, but only to your Father who is in heaven, your Father who is unseen, and your Father who sees what is done in secret will reward you. Do not store up for yourselves treasures on earth, where moth and vermin destroy, and where thieves break in and steal. But store up for yourselves treasures in heaven, where moths and vermin do not destroy, and where thieves do not break in and steal. But where your treasure is, there your heart will be also. This is the gospel of the Lord. Praise to you, Lord Christ. As we kick off this year's Lenten season on this Ash Wednesday, I want to openly thank our forefathers in the faith who, as it were, laid the foundation of how we practice our faith in the Anglican Church. They have broken the year into seasons, and in each of the seasons, they chose important themes that we should emphasize as Christians. We have just emerged from the season of Epiphany, when we highlighted how God revealed Jesus to be the Savior of the world, the one He sent from heaven. Now we are coming into the season of Lent, when we remember how the one that was sent from heaven carried out the purpose for which he was sent. During this Lenten season, we remind ourselves that our salvation, although it was given to us, it came to us free of charge, was nonetheless very expensive. The fact that we received it without any cost does not mean that it was not costly. Do you understand what I'm saying? You know, sometimes when people receive something without paying for it, they seem to downplay its value, its importance, its worth. And the church will not like her children, you and I, to underestimate or undervalue what it took God to purchase our salvation. It took blood, and the blood, not the blood of goats or bulls or rams. It took the blood of heaven's best to purchase our salvation, to make us the children of God, who we are once lost. The Bible says at some point we were no people, we were not part of the commonwealth of God's people. But because of the singular act of Jesus, of submitting himself to the death of the cross, even though he himself was not liable, he didn't commit any crime that warranted that kind of painful death, yet for our sake
as we read in our second lesson, he who knew no sin became sin for us so that we might become the righteousness of God in him. So I am in God today. I am in Jesus today. I am a Christian today because somebody gave up his right to live. If we understand the importance of that, the value of somebody yielding his life in my place, so that the punishment I should have got for my sins was transferred to him. And then the life he had that was rightfully his, both by right and by work, was now transferred to me so that I can live. If you understand that, then we will not be hesitant to gather on a day like this. I really expected more people to find time to come and start this Lenten period with us, but as it is us who are here, and it is those who are here that we will talk to. Beloved one, if you're a Christian and you really have embraced this faith, this is a very important season for all of us, young and old, male and female. It is a time of, if you like, self-examination. There's a verse of scripture that encourages us to examine ourselves to know whether we are still in the faith. Maybe there was once when you were in the faith, but ndebe kan say ahwaji mana akpari ye megini ye rekoro ehwaji na kokoko me na eduari every time get change mana it will burn up. That is why every year the church provides this season for the children of God to gather and think to themselves, am I still in Christ? Am I still practicing this faith the way it ought to be practiced? Am I still living my Christian life the way prescribed in the book? So it's a time of spiritual re-examination of ourselves, of our faith, of our stand in God. And I pray that none of us, especially those of us who are here today, that none of us will take this lightly. Because there are no two ways about it. It's either you're in or you're out. Therefore, there are three cardinal things that the church would always like us to think about when we gather during Lent. Three things: prayer, fasting, and giving of alms. Those are the things that are very important, cardinal to our faith. Yes, we are thinking of the way our Lord Jesus Christ sacrificed himself and went to the cross. During the time, if by God's grace we gather all the stations, we are going to go from one station to another, reminding ourselves what he suffered along the way. But reminding ourselves of the things that Christ suffered also gives us the responsibility to live our lives in a particular way. And that particular way is through prayer, fasting, and giving of alms to those who are less fortunate than we are. And the way we do these things matter to God. In that gospel where we read, it started by talking about when you fast or when you pray, when you give alms, the way these things should be done as a Christian. That is why sometimes I question some of the things we do in our church. When somebody wants to give us money,
$1,000. The Bible says he has received his reward right there. I can't the reward over. If we take it the way the Bible is putting it. Also, give me Nmehie. I mean, you might argue that does not include what we do in church. But it's almost the same thing. Because people want to be glorified. I did this and I did that. See, don't let your left hand know what your right hand is doing. But let me not offend people in the church. But let me talk about in our own private lives. Every day we meet people who are in need. I went to Nigeria, and I hope you don't see this as me blowing my own trumpet at what I did. Let me just stop by saying that I saw a lot of need. People in need. People who couldn't afford their next meal. They didn't know when next a meal will be available. We talk about eating once a day. I'm not talking about eating once a day. I'm talking about finding the next meal and when it will be. It might take 2 days or 3 days before they find something to eat. And the Bible says, when you discover such situations and you sow into those situations, don't go to toot your horn and saying, cause. That's not how to practice our faith. Leave it to God. The Bible says this God who sees in secret, he knows things that are done in secret. Let him be the one to reward us. But I jumped and got there very quickly. But let's start with fasting or praying. It says when you are praying, don't be like these hypocrites who come to the street corners and open their mouth to let people know that they know how to pray. Let the world see that I am a prayer warrior or this or that. So don't do that. It says go into your room. This is when you are praying. Some people, there was the story of a young man who was disturbing others when he was praying. And then when he was, so you don't want me to praise my God? So you don't want me to pray? You want me to be like you unbelievers? Aha, okay, you are a nuisance. You are a nuisance. And if you are fired from your job, if that is your place of work, I'm sorry for you. I mean, I don't. So the Bible is advocating for some kind of decorum in the practice of our faith. If you are at home where you are sharing a room with somebody else, don't become a distraction to that person because you want to practice your faith. I pray that the Lord will grant us wisdom in these matters. But let us examine ourselves. And when we give, he says our giving should come out of a heart of love, caring for one another. But above all of that, I'm preaching without my sermon notes. It's all about starting right. I have decided that Lenten season must begin with us from the point of view of self-examination. If I discover while I am trying to examine myself how I'm practicing my faith,
If in that process I discover that I'm not getting it right, what do I do? Keep going? You stop. There's a place where it was, I think it was John the Baptist, says, Chigariano. Mekwano gini, chigari kwano. You stop, you regret what you have done, but you don't continue in that way that you know is wrong. You turn around. Chigariano. Chigari kwano. And that's why if you listen to my sister as she read the first lesson for us, Joel chapter 2. If you read from verse 12, sister, satire that thing you read again. Joel chapter 2. Read from verse 12 to verse 14. Listen very carefully. Sister Joel, be aware here. Joel chapter 2 from verse 12 to verse 14. Let somebody listen, because Joel 2, 12 to 14. Ma ọ bụ na ugbu a, ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta. Were n'obi unu niile, werekwa obụbu ọnụ, werekwa ịkwa akwa, werekwa iti aka n'obi, chigharịkwute m. Chigharịkwute m bụ Chineke na-ekwu ihe through the mouth or through the lips of his servant Joel. Go ahead. Dọwakwa n'obi unu. Yes. Adọwakwala uwe unu. Chigharịkwute Jehova bụ Chineke unu. N'ihi na onye amara na onye obi ebere ka ọ bụ. Onye na-adịghị ewe iwe ọsọ ọsọ. Nke na-abakwa ụba na ebere. Thank you. Stop there. Onye na-adịghị ewe iwe ọsọ ọsọ, nke na-abakwa ụba na ebere. In other words, this God, when I discover that I have offended him, I don't say, okay, it doesn't matter, let me keep going. Chineke, I won't mind. No, it says, in other words, turn around and come back to me. Turn around from your way of straying and come back to me. If you discover that you are a disobedient child, when you are self-examining yourself and your practice of faith, you don't continue in your way of disobedience. You stop. You say, I'm sorry. And you turn away from disobedience. You turn away from rebellion. You turn away from resisting correction. If you discover during this time of self-examination that you don't have love anymore, 1 Corinthians 13, then stop. Stop hating. It is important for us to put into practice, that is, practicalize. I don't know how else to put it. Practicalize. That's the only way forward, and that's the only way we can be the kind of Christians God wants us to be. Ike will bring trouble. Proverbs 29 verse 1. Onye a na-abara mba ọtụtụ mgbe, nke na-ekwesị olu ya ike, ọ sị na ntipịa ga-adị n'otu ntabi anya, na ntipịa ahụ enweghị ngwọta. Gụọ ya n'onwe gị. Onye a na-abara mba ọtụtụ mgbe, na-adọ ya aka na ntị, ụzọ ị na-aga adịghị mma. Ebe ivu manya agaje adịghị mmemme dị ya yohuo. Ekwe m okwu onye mbise. Gaa jụ kwesị olu ike na-aga. Gaa ghọọ ele ha anyị na-eji aka.
eze onye agwara m okwu vushinga balimai. Eze onye agwara m okwu. Ọ gaje dịka onye ukwu. Otu onye hụrụ ya n'anya akpa ya na o nweta ihe onye nzuzu gbuola onwe. He will even think now you are now jealous of what he is wearing, but you are calling him to let him know that there is something stinking about him, and he won't listen. Yevru shina uwe uwukoi bali maya owalila abayoshi chayochi. This is the time to think about the way I have been practicing my faith so far. Is it the way recommended by God? Do you know the Bible says ihe ọ chọrọ ka anyị dọwa n'ihi mwute ọ na-ewute anyị na-anọ na mmehie. Ọ bụghị uwe anyị ka a na-adọwa n'ogene obi anyị dọwa. Obi akpọchiri dọwa ya. Obi anaghị anụ ihe. This heart that does not listen, that is so close to suggestion, close to anything right. It must be your way or the highway. This is the time to break that barrier down and let God have his way in your life, in my life. Oh, I pray that God will grant us understanding of these things. And the Lord tries to teach us these things in so many ways. Now, we are going to impose ashes on our foreheads. And so many people don't even understand why we are doing that. Because they think, I need a Lent. But why are we doing it? We are doing it to let you know that Ibrachangangage, Gorocho Garanyage, Ezonyagolami Chorewo, Emecha, you get change your address. Emecha, onyo ulanima you get change your address. And address are one the same number. Number 6 Imala Street. Ebaje. Naka ya ni humasigi. Chetani baja. Naja kigala. Chetani ebonto. Nanto kigala. Chetani ebu. Whatever. Uzuzu. Uzuzu gala uzuzu. Nto gala ranto. Let's think. Because so many of us are so full of ourselves. I need so many of us got rolled on this time around. Did you see that there were some of us who didn't come back? Am I better than those people? In any way, shape, or form? No. I am here by the grace of God. And I know it. And I know that even now, living is a struggle. Every day. Yet God keeps taking us on. Beloved ones, let us rend our hearts, not our garments. Turn from our sins and our wickedness to the Lord, and let him be Lord indeed over our lives. Chigariano, chigarikwano. Osinihi na onye obi ebere ka Chineke anyị bụ. God is ready. God is willing. He is longing to have us back to himself. And this is the time, through prayer, through fasting, through robbing ourselves of some things so that others can have something. Through these exercises, we will tell God we want to come back to him. And he says, if we repent, he is faithful and just to forgive us our sins and to cleanse us from all unrighteousness. Let's bow our heads in prayer.
Keep me true, Lord Jesus, keep me true. Keep me true, Lord Jesus, keep me true. There's a race that I must run. There are victories to be won. Give me power every hour to be true. Listen, please, organist, listen. You see, we have been used to the Igbo version that Brother Patrick Obasi sang. But this is the English version from which he translated it into Igbo. And I gotta say, also di kem gaba meridi kem gemeri uwa ye mi kenoge nileka marida. But this is the English version from which he translated it. Please sing it my way, not that way you know. All right? Let's sing. If you don't know it, listen. I'll sing it, then we will all repeat it together. I'll sing it again, we'll repeat it together. Keep me true, Lord Jesus, keep me true. Keep me true, Lord Jesus, keep me true. There's a race that I must run. There are victories to be won. Give me power every hour to be true. Hallelujah. Keep me true, Lord Jesus, keep me true. Keep me true, Lord Jesus, keep me true. There's a race that I must run. There are victories to be won. Give me power every hour to be true. To be true, give me true, Lord Jesus, keep me true. Keep me true, keep me true. Lord Jesus, keep me true. There's a race that I must run. There are victories to be won. Give me power every hour to be true. To be true, keep me true. Lord Jesus, keep me true. Keep me true, Lord Jesus, keep me true. There's a race that I must run. There are victories to be won. Give me power every hour to be true. That's our prayer. Keep us true on the straight and narrow way. Because there's a race that we must run. There are victories to be won along the way. And so we need power. Give me power every hour to remain true to you, O Lord. In the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Amen. Abụ anyị ga-eji kwado onwe anyị ibido iji ntụka anyị akara nke obenihu. Ọ bụ abụ 170. Abụ 170. Because Satire, let's go to Abụ 170. As we begin to sing that song, I will go and get the ashes ready. It's already prepared, but I'll have to get it. And then we will file up here. You will come, I will impose the ash on you, and then you will go back and keep thinking about it. Let me know. I love it in Igbo. You know, so many of us walk as if life is endless. But teach me to number my days that I may apply my heart to wisdom. Clock, battery, whining, I will challenge whining those days. When God takes the you that is in you, you will stop. And if I am still
breathing today, how am I going to live my life to the fullest so that God will be glorified? That's what Lent is all about. It's a time of it's a spiritual rearmament, spiritual reinforcement. Let me reinforce myself for the journey ahead. Because don't allow this Lent season to pass and you remain the way you want to remain. Take some time to fast. Take some time to pray. So many of us, when we are off from duty, we think of taking a vacation. Why don't you, when you get your off days these days, you decide to just lock yourself away with your Bible and read it? Let the kitchen be locked for one day, for some hours. At meal times, let that kitchen be locked and let me feed on the word of God. For man shall not live by bread alone, but by every word that comes from the mouth of God. Here. Chineke nyere anyị aka n'aha Jesus. Abụ 170.
come in a file. Please come behind her. Come this way and go that way. akwado maka oriri so ka anyị na-abụ abụ 176 Mgbaghara anakọ ihe onyinye anyị abụ 176 as we
May we rise. Last verse.
otuto mgbe niile n'ebe niile nna dị nsọ eze nke eluigwe Chineke nke pụrụ ime ihe niile nke dị ndụ ebighị ebi site na Jizọs Kraịst naanị otu ọkpara gị bụ onye nwe anyị n'ihi na ọ bụ okwu ya nke dị ndụ site n'aka ya kee ihe niile site na mbụ mekwa anyị na oyiyi nke gị isite n'aka ya zikwasị n'isi anyị isite n'aka ya mee ka anyị pụọ n'ọrụ nke mmehie ebe i mere ka a mụọ ya n'ụdị mmadụ mekwa ka ọnwa n'elu obe i mere ka o si n'ọnwụ bilie wee welie ya elu ka ọ nọdụ n'aka nri gị n'ebe kasị elu isitere n'aka ya zikwasị n'isi anyị mmụọ gị nke dị nsọ ma na-enyeba ndụ wee mee ka anyị bụrụ gị ndị na ihe onwunwe ebe ị kpọtara anyị n'oge Lent a na-ada anyị aka na ntị ka anyị nyochaa onwe anyị marakwa na anyị nọ n'okwukwe na-enye anyị ike iguzogide ọrụ niile nke ekwensu laa ha n'iyi ma dịrị gị ndụ nke wetara gị otuto ya mere anyị na-esoro ndị mmụọ ozi na ndị isi mmụọ ozi n'usu niile nke eluigwe na-ekwusa aha okwu gị dị ebube na-eto gị mgbe niile na-asị ka ihe onyinye achịcha na mmanya ndị a bụrụ anyị arụ na ọbara ya ezie onye na-ara achịcha n'otu abalị ahụ a rara ya n'aka ndị iro ya wee dịghị ekele ọnyawa ya wee nye ndị na-eso ụzọ ya si nara nrikwa nke a bụ arụ m nke a na-enye n'ihi unu na-emenụ nke a ka unu wee na-echeta m mgbe ha risịrị nri anya si ọ narakwa iko otu aka ahụ si unu niile ṅụọ n'ime nke a bụ ọbara m nke ọgbụgba ndụ ọhụụ nke a na-awụsị n'ihi unu na n'ihi ọtụtụ mmadụ n'ihi mgbaghara mmehie na-emenụ nke a mgbe ọbụla unu ga-aṅụ ya ka unu wee na-echeta m ya mere anyị na-ekwusa ihe omume nke okwukwe Kraịst abụọ Kraịst ebiwo Kraịst abịakwa ọzọ nna anyị nke eluigwe anyị na-echeta àjà Jizọs jiri onwe ya chụọ naanị otu mgbe n'elu obe na-ekwusa mbilite n'ọnwụ ya dị ike na nrịgoro n'eluigwe ya dị ebube ebe anyị na-ele anya na ọ ga-abịa ọzọ n'ebube anyị ji achịcha nke a na iko nke a na-eme emume otu àjà ahụ zuru oke ara site n'aka ya bụ nnukwu onye isi nchụaja anyị
aja ekele na otuto anyị nke a ma anyị na-eri na-ahụkwa ihe omume ndị a dị nsọ n'iru ebube nsọ gị bụ Chineke na-enwe anyị ọhụụ site n'ike nke mmụọ gị kụnye n'ime anyị mmụọ nke ịhụnanya gị jikọtakwa anyị niile n'ime arụ nke ọbara gị Jizọs Kraịst bụ onye nwe anyị site na ya na nnọnyere ya na n'ime ya na site n'ike nke mmụọ nsọ anyị na ndị niile na-eguzo n'iru gị n'ụwa na n'eluigwe na-akpọ isi ala nye gị nna nke pụrụ ime ihe niile na-abụ nke otuto ebighị ebi ngọzi niile na nsọpụrụ niile na otuto niile na ike niile dịrị gị ruo mgbe niile ebighị ebi. Amen. Kolekt na page 29 n'usoro nsọ anyị. Anyị na-anyawa achịcha nke a iketa oke na arụ nke Kraịst. Ọ bụ ezie na anyị n'ọtụtụ anyị bụ otu ahụ n'ihi na anyị niile na-eketa oke n'otu achịcha. Nwa atụrụ Chineke onye na-ebupụ mmehie nke ụwa mere anyị ebere. Nwa atụrụ Chineke ị na-ebupụ mmehie nke ụwa mere anyị ebere. Nwa atụrụ Chineke gị onye na-ebupụ mmehie nke ụwa mere anyị ebere. Ekpere nke obi dị umeala mmadụ niile anyị azọpụta ụkwụ ime na tebụl nke gị onye mara anyị onye ebere dịka anyị tụkwasịrị obi n'ezi omume anyị kama anyị tụkwasịrị obi n'ọtụtụ ebere gị anyị ekwesịghị ịtụtụkọ irighiri nri n'okpuru tebụl gị ma gị bụ otu onye nwe anyị ahụ onye nwe ime ebere niile ya mere kpee onye nwe anyị onye amara ka anyị si otu a rịa arụ nke Jizọs Kraịst bụ ọbara gị hụrụ n'anya ka anyị si otu a ma ọbara ya ka anyị wetara n'ime ya ka ya onwe ya dịkwa n'ime anyị mgbe niile. Amen. Were n'okwukwe bịaruo nso nara arụ na ọbara nke onye nwe anyị Jizọs Kraịst ka o nyere n'ihi unu na ọbara ya nke ọ wụsịrị n'ihi unu. Rienụ ṅụkwanụ na-echeta na ọ nwụrụ n'ihi unu. Were na ya mee nri n'obi unu site n'okwukwe na ikele ekele. Amen. Arụ nke onye nwe anyị Jizọs Kraịst chebe gị ruo na ndụ ebighị ebi. Amen. Mara nke Kraịst chebe gị ruo na ndụ ebighị ebi. Abu 173.
so page 32 bụkwa ala ya dịka onye nzọpụta anyị kụziere anyị page 32. Yuzi ụkwụ anyị onye nwe anyị onye anyị na-agba abalị a niile wee ka ihe nra dị ụtọ wee chi ga-abụ ka anyị bụrụ ndị tetara na ndụ a wee jee ozi dịka isi chọọ asịkwa na ụra apụ anyị n'anya anyị enweghị ike inyere n'abalị biko kwee ka echiche nke eluigwe ju anyị obi
gị na-akparịta ụka, anyị ekpe ekpere, anyị agụ akwụkwọ nsọ gị, bụrụ ndị a na-apụghị iru obodo mgbe a sịkwara na o nwere onye ọbụla n'ime anyị nke ahụ na-adịghị, onye nọ na mkpa maọbụ ihe ize ndụ niile dị iche iche, maọbụ ndị na-eru uju, maọbụ ndị na-akwa akwa, maọbụ ndị mkpa dịrị n'otu ụzọ maọbụ otu ụzọ ọzọ. Chineke biko kwee ka oge abụrụ ha oge ntọpụ na-agbụ, oge nnwere onwe, oge ị ga-agụ mkpa ndị gị niile, ha wee fee gị ofufe dịka osisi site na Jizọs Kraịst bụ ka udo nke Chineke karịa ịghọta mmadụ, chebe obi unu na echiche uche unu na ọmụma na ịhụnanya nke Chineke na nke ọkpara ya Jizọs Kraịst bụ Onyenwe anyị, ka ngọzi nke Chineke pụrụ ime ihe niile, onye bụ Nna na Ọkpara na Mmụọ Nsọ dị n'etiti unu, dịkwara ugbu a na mgbe niile ebighị ebi.